Igbo bụ Igbo ụlọ ụka ojelu mmụọ bịara n'ebe ụnụ ọ na-ajụ na onye na-ekwu lapụnụ m ka mgba aka nna ndị mmadụ si na-emebega elekshọn na a na-ahụrụzi akwa na akwa kere ihe ị nwere ihe ekwu na elekshọn a mana ibe nwe abụrụla anyị m ekele ọrụ eke o nwere nke onye amụ specialize amaghị m ife bụ politician and ana m emeli ya amụra nke eji atụ amụra nke eji eme ọnụ mana nne m anọzi onye ghara ihe nyere m aka so na ịkọ ọrụ eke ka onye latara ka ọ ghara emerụchie so na iwe nwe abụrụla anyị na ndị ọbụla anyị fapụta na anyị nọkwa bụrụba n'azụ mana ịma na ife mara anya na ihe eje ka ibute ụzọ lapụkwa maka ndị na-eme pretendent ụfọdụ na-eme pretendent na ba amalịcha ibe anyị na-ekwu na ba amalịcha ibe anyị na-ekwu mgbe a kpọpụtara jụ aba kedu ebe e bidoro kedu ebe anyị akwụsị onye ahụ na ụmụ so na ife mara anya ya etidina ya anya etidu n'ihe uche maka na ọ bụrụla anyị nọwụ maka na agbapụta m ka m gbaa ọgụ ka emesi egbuwa isi n'ikpeazụ onye gbapụta ka o gbaa ọgụ ndị na-anụ ọgụ emerụzi alụ na onye ahụ bịa ka o gbaa ọgụ bụ apa wee naba onye ahụ ka egbukwuru egbu ewere onye egburu wee dozizie ọgụ ntị adụkwa onye na-anụ Igbo ya ghọta ibe m kwuru maka na nwa nwere obi ya dị nnekwu sumodokwa ya